Haga Webegun. Kaiju akane kuli boni. Haga Webegun. Kaiju akane kuli boni. Haga Webegun. Chubo kadibo kedezi wabo. Haga Webegun. Kaiju akane kuli boni. Haga Webegun. Kaiju akane kuli boni. Haga Webegun. Haga Webegun. Keke Mau. Elesi eku emegedi wabo. Haga Webegun. Ayi na aju na aga Webegun peni. Kanju Amobegun. Kedi wabo na aga n'elu. Haga Webegun. Haga Webegun. Haga Webegun. Ike mba nnewi sokwe n'ije ka ijoba. Haga Webegun peni. Haga Webegun. Dini nwe obodo kedezi wabo. Haga Webegun. Ayi na aju aga Webegun peni. Akwa fada obu kanta. Welu nwayọ na egwu n'elu. Onye bụ igu ka egwu na-eso. Nwa obodo onye bụ igu ka egwu na-eso. Ọkada Igbo na onye bụ igu ka egwu na-eso. Ndị ma na onye bụ igu ka egwu na-eso. Kedu iwe ọ bụ na egwu n'elu? Kama Chika wekwelu nwayọ. Welu nwayọ na egwu n'elu. ebe onye a nọ na nke bụ nwanne m nwoke Ebeko iwe ịkpọ m apụtara m na maka na anyị delay gị ya maka nwantị m ga-agwa gị Ebeko ọ na-ekipụta ma otu okwu eme African time mana asị m ọkwa African time a ka anyị mee ya tata ya jee late ya jee late so onwe ndị wee na-eche anyị Ebeko Omerora si m dutie ka ọ bịa fụ gị na o nwee ife dị mkpa ozi o ji si ka ọ bịa zie gị na ebe ọ sị na ọ ma na mụ na gị bụ nwanne na ndulie bịa na onwe ezi nsogbu yes nwee sị Omerora anyị nọ na nke Ozomkpu Ebekuodike Na Enugw-Ukwu na Ụmụnri yes so biko zie ya ozi bịara na nwekwa ihe ngwala nọ na ngwala na nsị na m ga-edute gị yes ya ka eji akpọ gị edumeje na idurutego m yes Ebekwe ndị Obazu si na na-agba aka afụ nwata eze na onye jere ebe ọgaranya kwado akwado so akwado ma akwado bịa ewetara gị mmanya wetekwe gị ihe ya na ya so ka nye gị ya tupu akọwa ihe so na ya ndị be anyị ndị Obazu Mbieri o nwere ihe anyị ji n'aka ama obi ebigo n'Owere and na-akọwa na onye bi n'akụkụ metropol onye bi n'akụkụ city na o nwere ụdị nsogbu ha na-enwe ọ dị mma na ibi nso some people o nwere ndị na-agawa village ha agba left agba right agba left agba right na-azụ m uji aga anakụ ya maka ịgbagide ihe at some point ị ga-anachiekwa azụ village anyị adịrọ otu a ị bịara na ịmara Owere ọfụma o nwere ụzọ a na-akpọ Okigwe Road n'Owere ịgbagolitere anya ya o nwere ahịa a na-akpọ Oji Market imekere na left ebe aga Obazu ụzọ dị mma from that point to my house between 5 and 10 minutes, not kidding. So I think I was in the Owere. That's the good part, proximity. The bad part of all I been so in my village is sad. You turn all left on your one leg, on your one nag, machine on your village I change the way go. Ndobia and I bear zero now. Rent a house. Bidding Obazu na-eje ọrụ n'Owere. Homogeneity ahụ anyị na-enwe onye eluzu ege na village. Mana biggest problem anyị na-enwe ụzọ ahụ Obazu Mbieri road 5-kilometer road adaghị agba ya agba over the years. In fact ka m nọ na-eche ka ọfịa rute anyị nọ na Zoom call maka onwe ihe mere during the Christmas
anyị mekata si na ihe adịgo too much na anyị ga-eme ya wee kpọọ the come to Jesus meeting na-ekwu maka ya si onye ọbụla nwee stake na Obazu Mbieri I wee discuss ka a ga-esi rụọ ya ọzọ ndị injiniarịn bịa nyechaa anyị ihe niile akọstụọ ya luckily I goes out 5 kilometers. One of our brothers were a connection with NDDC. So now we get 3 kilometers. 3 kilometers. So 402. I see na Hejaro with 300 million per kilometer. Man, will cost the government. Now in a nke governor anọrọ ya nke commissioner anọrọ ya nke ha that we can nail it down to about half that price. Okay. So here na na-anya wụ 300 million iji rụsịa the yes ụzọ adị mma isi ọjị gbaruo orie mbe. So I say okay ọ ọwụ na anyị dị serious ka anyị gosi na anyị dị serious ka anyị onwe anyị 30 days ka anyị bank ya 100 million within 30 days. Was explaining to Ofia that Anatam from Nigeria on January 15th. By the 30th, Anya Bank got that amount target. Okay. So I need green light, Ebido Diozo. So I want to go the 3 kilometers as we speak right now. So I now chose it to make sure and they are what park because NDDC moves fast. That's what they told us. Because all how I got teenager solar lights in the village, everywhere. And I move fast. And I say, okay, I want 100 million. We're short of 2. I then went convention I name. Okay, I'm with the invitation. I wish no one a rally. Manon a Charlotte. Can you hear me? What is it? Charlotte no kwa. Man, I don't want to put too much pressure on people. Say, bịawa Charlotte. Mana ọ bụrụ na ọ ga-ekwe onye me ya mee mana ọ bụrụ na ọ ga-ekwe somebody chọọ izi anyị ozi ozi anyị our plans so I were ozi niile a anyị ruo na convention anyị may announce na-ekwe ihe our friends and well wishers nọ na rally their support anyị on the road project anyị na-eme onwekwenụ word of advice ha chọrọ inye anyị maka our youths bụ nke Charlotte n'isi anyị kpọrọ ha the documentary anyị na-eme ha nụ onu ndị na-support anyị so even if you're not there in person your presence could still be felt at the convention. Okay. So Ebekwe onye ka nji bịa Well, Obelore. ekele singi ike biko nne Ochedi, ka m wetara uru iwu nga o nwere iwu ọzọ. Time, anyị chọrọ igbu ya time. Ndị Mbieri. Otu okwu anyị na ndị Mbieri mkpere ebe. We have always helped. Unu anyị nwoke bụ Andy ekwugo alụmacha lụọ ọfụ ma ụzọ ma ọkụ etinyechara. So we'll keep on helping. You get that? Unfortunately, that do get into the I'm with convention. With convention na Houston. You get that? But then we'll make sure that na 9 years or something. They help one out to build. So if I na yobo, can ndị nwe anyị na Nigeria na-elutakwa na anyị. Ndị nna nna anyị emetaga ife na amel gba mbọ agbara a na-ayọkwa ka fanwa nọ na Nigeria bụ ndị gọọmenti ka na-help anyị out so ka anyị na-ebu ife niile a n'isi mana ka o si na dị a agba ọbara ka ike anyị ra so ife unu na-eme amaka ndị Enugwu-Ukwu na-emefu ya too a na-emekwa individually also mana community mee ya ọ na-ama mma. Yes. So if unu na-eme amaka Chukwu ga-agọzi unu Chukwu ga-eme ka everything unu na-eme ga nke ọma eme ka everything ga nke ọma ise
m ga-aka m. Yeah, yeah, I can see. Yes. Ikatali. Agata m. Ikatali. Ebeko. Akago oge nzu onwezikwa ihe ọzọ jizere ezibezie na ego. Like I said, onwero ka mecha ife ka mwa no here gara inye something. Yes. Okay. Ịma na mgbe ị na-achọ ịbịa ịgwara m ifu na-eme. Okay. So ebe ọkụ efu gbasara ụzọ ọma na ọ gbanite ọfụma. You know, I'll do my best before that 23rd. M ga-eme ka ị malụ ibe m ga-enye gị. Okay. Wonderful. Iretago? Mmasị gị na m ga-enye gị million nke ma ọ bụ million nke ma ọ bụ 1,000 nke. Mana I will think about it. Mana rest assured na m ga-enye gị ego ga-adịkwa good for ifu na chime. Okay? Ebeko. Appreciate you, Ebeko. Advice ị nyere anyị is invaluable. Yes. Ego dị important, but ọ dịrị as important as anyị ndụmọdụ. Yes. Say anyị jisi ike. Yes. I appreciate it. And ndị NDDC anwa. Fa amaka o. Amaka na fa so na fa nọ na Imo State. Fa nọ. Mana ọ bụ na fa nọ, they need to even do more. Okay. They need to even do more, not just to you. I